Akpa ego abụọ, akpa ego atọ, akpa ego anọ. Nna anyị, ka ọwụ ka nke m ji azụta ayara, ka nke m ji azụta anya kịrịkịrị. Abigail, nwunye nna anyị Okechukwu, anụ azụ ka na-akpọ okporoko enweghị gara n'ime ite ofe ihe na-agaghị ahụ ele mgbe niile. Mana eji anya kịrịkịrị nke gara agadi ịzụtadịrị m anya kịrịkịrị na ihe a ele gwuru ụdị ihe ime gị ma otu. Misisi kpara ụgbọgụrụ mmekọtawa ofe o arịrịwo. Hapụ Abigail onye ọnụ too ya eririwe. Asị m gị kpata ọgụ mekọtawa ofe arịrịwe. Hapụ Abigail onye ọnụ too ya eririwe. Si gị zụta ogiri mekọtawa ofe arịrịwo. Hapụ Abigail onye ọnụ too ya eririwo. Abigail onye ọnụ too anyị nwa na anyị ga-eme nga aka ha. Chineke ogbenye nye ya n'eri. Nne m, kpara ụgbọgụrụ mekọtawa ofe arịrịwo. Hapụ Abigail onye ọnụ too ya eriri.